gwara gị na anọ m na ala tren anya gasị ele ihe na-akpagharị ka m ihe ịkpọla m kembụ kpọ m ka abụọ ọwụ ihe isiri ka m nọ nga anyụpụga anawo m eme agwụla m ga anawo m eme kemgbe m kwụrụchi n'ụlọ gị nri ị maghị echi chere biko ka m kpọghachi gị azụ biko ka m akpọghachi gị azụ biko elekwana ihe ijiri ele udiri mmanụ ijiri she jollof rice ike ihe ọbụ iji na ọyị kọkụrụ ọyị mba ngwa gịnị ihe gịrị na nna the rice your flour naleke ka m ga-anyụ si na eriri afọ m nga atọ ọtakịrị ka nnọọ mba hapụwa instead matakwara m kara aṅụ nnọọ were nnọọ garị nnọọ na akị nnọọ agụrụ mgbe m na-ahụ akị Igbo mewere akị bekee na nwoke nyụcha ike m ga-anyụ m ga-ata nnọọ ke pil akwa ihe a na-agwa gị ejiri nnọọ waya nọrọ nnọọ n'ụlọ akụziri gị ọhịa agwụ ga-amasị ị naghị anọ n'ụlọ ma ụlọ ịpịarị ga-apịo azakasịla ekwi nna ya igbukwele m nna makwa m na slekwi na ịzaka na Facebook ọwụ igbu mmadụ n'eziokwu lekọkwa ka ị na-egbu m ngo chai nna enwere otu m ga-esi agara gị ije ọmga ọnụ ije ke mba si na road ka ọ gịnị ise aha gị ode gị n'osi ite biko esiwele igbuole ndị mmadụ ya na onye hụrụ n'anya ka isiri ihe dotọfụkwa onye ihe tiri nne biko ihe wụ nnọọ food poisoning n'onwe ya biko nna ga-achọ ndị chere biko makpachi ka azụ ka akarịala m n'afọ biko igbuole onye iwe biko